Ee, ma nkwazi arịrị. Ee, ihe ya dị akwa ihe ya nọchiziri ihe niile a na-enye gị nsogbu bụ mmụọ a. Onye ọbụla itekwa mmụọ ya kụjuo onye a, ya afụ ya maka mmụọ abụrụ mmụọ ụmụaka, ọ ya adịrị gị na mma. Ị na Chukwu oke abịa ma ntụ ya kwuru ka ihe si ya eme ya. A sị m ụmụ nwaanyị ndụ unu kwa ahụ ndị anụkwu Igbo ka ọcha na ka mma sụrụ unu nke ọbụla m sụrụ unu ya nụ ya chincha nyọng ụlasị ya gazie na-egwu na nwoke na-eji achụ oke ngwata na ọjị ya dịrị ya na mma. Ya gaziri nwaanyị ya doo n'ihe a ka a yọrọ unu ya emere ya. Ise. Ya adịrị ya na mma. Ya mere ka awa ya awa ka awazi ọjị ya na ka ndị ọzọ gbatakwa na chi na-efu efu onye ohi si na chi na-efu efu. Ọkọ ọ dị. Asị mgbada ọjị ọjị Chineke ya gaziere ya. Ate. Anyị fọrọ ya. Anyị fọrọ ya. Anyị fọrọ ya. Anyị na-abịakwa. Asị anyị atakwa ya. Taa ka e buru. Ngwa. Ya bụzi aka ọjị. Taa ya taa. Taa ya. Ntacha ha ncha. Ike dịghị tacha ike adịchakwa gị tafọdụ sọmetụ.